ụmụ ibe ndị ndozi ọdịnala ya ekene ụnụ nwanne ụnụ nwoke nọ nso na-ekene ụnụ. Anyị si ka ekene ụnụ n'ụbọchị nke taa. Anyị nwabụ ndị ndozi ọdịnala Igbo, anyị nwabụ ndị kwere n'ihe otu kwuru. Anyị nwasị na omenala Igbo adịghị ana, anyị nwasị na ọdịnala Igbo agaghị ana. Anyị nwasị na Igbo ga-adịkwa ndụ ọzọ. Enwere m ofu nwanne anyị nwoke mụ na ya nọ ebe a, ezigbo onye ndozi ọdịnala Maazị Peter Emelayo. Mụ na ya nọ na studio ndị ndozi ọdịnala na-ekweghị ebe a inye ọfụma. Ị ga-afụ ya apị iwe nye aka elu kene ụmụ ibe ndị ndozi ọdịnala mụ na-ekene ụlọ apị ekele gị ụlọ. Chibuike Emelayo na-ekele Chibuike na dọgara Peter so agba onye ọdịnala so elele Peter dogoro ya na oke nne na nna m kpọrọ m out of ignorance. Awụ m Chibuike Emelayo, m na-asị agachi ego onye chiri ya esero ise Maazị Happy Peter Emelayo. Chibuike Emelayo bụ afọ ya. Emere baptizim. Ị mara mgbe aha anyị pere mpe eme anyị baptizim na ya amagha mgbe a na-eme anyị baptizim na
emega anyị baptizim nye ya api, mana kịta api etogo ọsị na ọ bụ ozi api na Ọchịbụike emela ayọ. Ọchịbụike emela ayọ ka a na-akpọ ya. Ụmụ ibe ụnụ mara sinsi anyị ji wee bata, anyị ji wee si ụlọ wee bata. O nwere ka oyi isi wee bịa tụọ mmadụ smọl. Ụnụ mara oyi na-atụ ebe a, ma ndị nọ n'Afrịka ama na oyi na-atụ ebe a, ezigbo oyi na-atụ ebe ahụ. So oyi bịa jide mmadụ smọl, ọ dịka gasị na enwere ka o si wee mee, mana nsogbu adịghị. Ụnụ afụgo na anyị enwetabego n'onwe anyị obere obere kịta na ndozi ọdịnala pụzi na gia ọgwụ ụmụ ihe gia anyị tiri na gia 5 ka anyị nọ na ndozi ọdịnala ba na gia 5. Anyị nọbụ na gia 3 before anyị abago gia 5. Okwu anyị ka ga-agba ọkpụrụkpụ, ọ ga-agba ezigbote ọkpụrụkpụ, maka sinsi anyị ji wee si ụlọ wee bata, anyị ekwugo okwu gbọrọ ọkpụrụkpụ, wee si ka m butere ụlọ okwu gbọrọ ọkpụrụkpụ. Ịma anụ ma agwabụ ndị be anyị ihe ndozi ọdịnala pụtara, mana amaghị mma ha ọ ghọtara ya. Ndozi ọdịnala Igbo anyị na-eme bụ ofu ihe ahụ nna nna anyị ha mere mgbe ndị gboo, the unification of the conscious mind of man, sorry, the unification of the conscious mind of man. Ihe ndị nna nna anyị ha mere, ọ ihe ha mere, nothing more nothing else. Sọọsọ ihe a bụ because onye nwa bụ the behavior control of Igbo land mgbe Igbo land dị mma. Ihe mere Igbo land ji wee dịkwa mma abụkwa ha na enwere automatic ticket, ọkwa ihe mere eme o. Ihe mere Igbo land ji wee dị mma bụ ihe mere eme a na-akpọ social order. Onye mere ala Igbo ji wee dị mma. Ihe mekwe na ala Igbo adịrọzikwanụ mma na bụ na anyị hapụrụ the social order, mebezi omenelu. Perikoma ji wee tinye egwu sị anyị ga-arapụ omenala jebebe omenelu. Ndị mmadụ agbọtara ihe a na-akọ. Ịmara ihe ụmụ ibe na-echewo maka na all this ceremonial ndị be anyị na-eme, onye ka a na-akpọ omenala n'ọdịnala. Ceremony abụrụ omenala. Ceremony does not have anything to do with omenala Igbo. Is ceremony ụmụ ibe. Ọ dị ka ihe a ndị ụka na-eme. Ihe ndị ụka na-eme does not take you to heaven. Each ụka every Sunday can never take you to heaven anywhere. Even though na church na preach about heaven, but church by na the Bible can never take you to heaven. Simple as ABCD. So ọ bụrụ na ị chọrọ omenala Igbo ka ọ bụrụ ka ị ga-esi wepụ ndụ, ị ga-amarịrị ihe ịtọ mma agba gị na ị ga-ama ihe bụ ịga ọfọ, mara ihe bụ ịga ọjị, mara ihe bụ ịga mmụọ. These three things the fundamental of Igbo culture. Ihe okwu ite a bụ the fundamental of Igbo culture, and ọ bụrụ na Igbo onye omenala ị ga-agbarịrị ihe that is ịga ọfọ, ịga ọjị na ịga mmụọ. Ọ bụrụkwa ijiri ọjị n'aka na-akọ, ọ bụrụkwa ịkpara ọjị n'aka ị na-akpọbụ nna nna gị ha, mba nọ ịga mmụọ. Ị ga-amọbụ nnọọ intertwined with mmụọ. Ọ bụrụ na aga ọgọ, gịnị bụ ịga ọgọ? Ọ bụrụ na aga ọgọ, gịnị bụ ọgọ gị nwoke? Ị na-akpọ ya ọgọ gị nwoke. Kedu ihe ọgọ gị nwoke? Achọrọ m ịma ndị be anyị go and learn what is ya. Unu fụrụ na ndị ụlọ ụka were nke ha na-akpọ ya cross, debe n'elu were agwọ intertwine the cross, na onye ọbụla dara ya n'elu ahụ agwọ agaghị atụ ya. Ọkwa ihe ha kwuru, ọ bụ m kwuru ya. Ị ga-achọpụtago the allegorical meaning of all these things. Ga-achọba ihe ha meriri, ga-achọba ihe ha pụtara ụmụ ibe. Ihe ha bụ allegory. Intertwine, gịnị ka the cross ahụ represent? Data osisi ahụ o representịrị gịnị? Agwọ aha mere intertwine n'osisi ahụ ka o representịrị. Ihe a maka gụwa ka a na-ekwu maka ya, because ihe niile a ndị a were n'ụlọ ụka, ihe a na-akpọ typology, m ga-eprove na ọ bụ your ancestors mgbe datin. The information is yours. You get the code nwunye. Ịgọ mmụọ is to intertwine the natural principle, natural force, and dị ebe ahụ, because ihe ọ bụla ị na-eme bụ n'ime obi gị, ma ihe ọsọkwa gị kwuo n'ife, ihe ọsọkwa gị mee n'ife, inside your heart ka mmụọ ma mmụọ amara ife. Mmụọ amara ihe ị na-ame na ife, ihe mmụọ ma bụ na inside your heart. Mmadụ ịma sometimes people dey deceive onwe ha, mere n'ihu mpụta n'azụ, ije na ndị mmadụ anaghị afụ gị, ma afụghị ogodo gị anya. Nature na-enye gị n'inside your heart. Nature sees your heart, not me. Nature sees your heart, not me, because you cannot defeat. Even if you deceive him, man, you can't deceive him, nature. So ego more is to intertwine with nature.
the whole religious teachings needed n'ụwa only one purpose is to intertwine with nature. Nna nna gị eji mkpụrụ okwu ịtọ wee cover the whole everything. Ịgọ ọjị, ịgọ mfọdụ, ịgọ mmụọ. That is the fundamental principle of everything. Onye ọbụla na-akụzi ihe ọbụla na-akụzi n'ụwa, the objective focus ya bụ to intertwine with it. Ịgọ mmụọ with objective focus. Objective focus of everything we ịgọ mmụọ. Mana onye ka atọ ọdụrụ n'uto evil. Because na ịmara ya na had it been na ịma na ịgọ mmụọ bụ just to keep the natural principle order. Had it been na ịma na ọnyama ị gaghara ime nsogbu. And ihe ọbụla sọkwa gị na-eme n'ụwa ma ọ bụ na keep this principle, the truth will never reveal to you. Never. Not today, not tomorrow. Eziokwu agaghị gara ama eziokwu. Ọ bụrụ na keep this natural principle ịgọ mmụọ, ịgọ ọgọ with mmụọ, ịgọ ọgọ with mmụọ, nwanne can never. Because sun, anyanwụ represent the conscious mind of the anwụ. Because e nwere anwụ nwa anyanwụ, the anyanwụ the vibration, the conscious mind which is the spirit. That's what o ji eme enwere Jesus Christ ewere anyanwụ tie n'isi. Because onye the consciousness of mmụọ. Because mmụọ passive. Mmụọ torowere anya ọ dị passive, whether good or bad. So nke was the active force ya wode nke ahụ na-akpọzi chi, which church use as Christ. Ụmụ ibe, ị ga-amakwa n'ihe a niile, ihe ahụ your obligation. Ị na-achọ inwe ebe ị ga-eje, nwanne, you are developing the life you live after life now. Because ihe ị na-eme na you are developing the life. Ndụ ị na-ebi now, you are building your spiritual life after that. How ị na-ebi now ka ị mara ka you are creating your life after that now. So it is better for you to align yourself with people with right information. Onwekwa ihe mmụọ ọzọ ị na-eji ifu ebe ahụ nke ị create now. What you create now is the life after life. Nwanne, ị bụrụ onye nkịtị, ị na-aga n'oke, ị na-aga n'ọchịcha. Don't be deceived. Ịma na-agwa ụnụ na anaghị anụ eziokwu. Eziokwu na-akwụ ọtọ, okwu asị na-agba ngọ. Ịgọ agụgọ bụ okwu gbara ngọ. Jabụ intertwine. So ụmụ ibe, ndozi ọdịnala objective focus bụ imekwa ihe nna nna anyị ha mere to create the mind, the capable, ime ascend to a higher self. We don't care. Anyị abịara ka ile ọvụ anyị ka ịfụ anyị n'anya, no. Ọ bụrụ ihe anyị bịara, anyị asịrị okewara anyị aka, anyị asịrị omesoro anyị. John the Baptist na-eti mkpu n'ọzara, o nwere nobody cares. Ndozi ọdịnala bịara for you, for ngịnwa na onwe gị. So ọ bụrụ about ịma na ndị be anyị bụ ịchọ kịta now ka mmadụ 100 million na-achị ya listed now. Nkwu about hate. Nkwu about that is hate. How do we hate this everybody and that? If now ndị iberibe abịa chi about this movie, chi about everything. Ọ bụrụ ya because we understand the nature of life we live. Ihe anyị bịara bụ to create your spiritual life. Onwekwa onye ọbụla na-akpọje gị anywhere. What you sow you shall reap. Ihe ọbụla ị soro, mkpụrụ ị kụrụ ka ị na-aghọ. You are creating the spirit now. Ị gara esi na mmadụ agbọrọ gị agba. Ọkwa ndụ ma when do you own the life you live, because that day aha amụrụ gị, they have given you assignment. Enyere gị assignment, and the assignment bụ n'aka gị ka ọ dị. Assignment bụ n'aka gị ka ọ dị. Ka ị gara akpa isi na Jizọs ji wee sị gị, Ekwensu ji wee sị gị, Mohammed ji wee sị gị, Nkewa ji wee sị gị. Enwekwa onye na-asị gị anything. Enwekwa onye na-asị gị anything. Ihe niile ị na-afụ around you is nonsense created by you. It's rubbish created by you, because nobody owns anything. You don't own him. You own nothing. And aja evil, and aja you must go back. You are natural element, nothing more, nothing else. Don't be fooled with the illusion of reality.
your assignment is to create that life you live when you die. Or your ambition. Asa isi. Were Bible bawa gị n'aka nka, were Koran bawa gị n'aka nka. The same people nye gị Koran, nye gị Bible, nye gị ike nke ọzọ kpara ya Torah. Eji ebe gị ihe ahụ akwụkwọ ndị otu. Igbo onye otu. Ịma ihe dị n'ime akwụkwọ eji eme gị. Akwụkwọ ị na-amara ihe ọ bụ ka iji ga-eji apụ ndụ. Onye kwuru. Ị ga-amagodi ihe bụ dị akwụkwọ wee were bife egụba ya. Ịmara ihe ọ bụ ịnwụọ. If you don't know what is in the book, you die. The book will kill you. You die. Because you bụrụ onye otu akụziri gị n'ime. If you go ndị otu ibu na ndị otu dere akwụkwọ ahụ, iru ebe ahụ ha akụziri gị n'ime akwụkwọ ahụ. But ị bụrụ onye otu a ka iji akwụkwọ eme. Ịmakwa how dangerous dị akwụkwọ dị. Akwụkwọ a ga-eri isi gị. Akwụkwọ a ga-eri isi gị ma nke ọzọ na-akpa ma Torah ahụ ma Koran ma Bible akwụkwọ ndị otu. Ọ bụrụ na ị bụrụ onye otu ahụ nwanne ọ dị mmasị bụ na ije ịgbafuru agbafu. Ọ ka adị mmadụ igbo onye nkịtị dan na ijide dị akwụkwọ. So ụmụ ibe ndozi ọdịnala, because ọdịnala Igbo onye ọ the philosophy of life, the principle how to ascend the ka ya osolu ga-esi wee weke up, because onye amụrụ ọfụ ọdụkwaka that is pure blindness, because nwa amụrụ ọfụ na-ekpu isi na onwere ọ na-afụ ụzọ. Igbo onye isi just gwere onwe gị na everything you know is nonsense or draw count. Ihe develop negative emotion. Ọkwa ya ga-ahụ ma nwụọ. What you will be after you die, all that thing, just go and calculate your life, is what you see when you die. All those things that you develop is what you see when you die. So echere na enwere ebe ọzọ something else ị na-eje efu no. So ụmụnne m, afụfụ anyị na-ata wee na-akụziri unu ihe anyị na-akụziri unu nwanne, ọkwa part of life, because ihe anyị na-emekwenye ya bụ na for our own good when we die. Ọ bụrụ maka gị ma so ọ bụ nwa ka ọ dịrị is your own journey. Ihe anyị nọ our own journey, this is our journey, because soul our ascending ka ọ na-eme. The same W na-afụ W si n'elu gbatuo otu aka wave si aga. Go and look the side of the wave. Otu aka o si aga, nothing more nothing else. So ndozi ọdịnala Igbo bịara imepe na anya for you to see the light inside that Igbo. Igbo ahụrụ na afụ na agbara ọsọ. Igbo ahụrụ jụrụ ajụ ma omenala ahụrụ jụrụ ajụ. Everything hidden inside the omenala Igbo. Everything. Mana problem bụ the same thing na-emekwe ndị ụka. Even the Christianity, then show them everything in the Bible, but ndị isi ọkpọ ụbụrụ eke can never ever ha chọrọ ịdụ ndụ eje n'igwe. The same thing na-emekwe na nke anyịkwa, the same thing ahakwa na-emekwe ndị agha na-awụgharị na village na ọha omenala mara ihe niile. The same thing na-emekwa ha ụbụrụ eke kpọchikwara akpọchi. The same thing, even these people ka a na-agwakwa sị ha, look, na-ekwe datin iji ọkwa secret ka ọ bụ. Look at what is inside na ihe dị n'ime. They will never hear. Echi they will come and complain. Ọha ọ ga-abịakwa echi bụrụkwa anyị n'ọnụ. The same thing ndị ụka gwara ha na Jesus Christ came to save you and you kill the same man. The same thing we came to save our people. Ha ma ga-emekwa anyị akaja, they will assassinate us on the cross. Ha ma ga-akpọgbukwa anyị n'obe. Them the same people, I just go and mark it somewhere. All that the same people now, that ndị agha anyị bịara now to rescue, ndị agha sị na ha like omenala. Yes, we love them so much because na ha fụrụ na oyihe na ha chọrọ Igbo. Now we give them the secret of this Igbo. They will refuse it. Ha ga-ajụkwa the secret of life. Ịga ọfọ bụ justice, natural justice. Nwa mmụọ emegbu na nwa mmadụ emegbu na nwa mmụọ. Can you keep the law? Ịga ọjị bụ the truth is life. Eziokwu bụ ndụ. Can you keep the law? Ịga mmụọ is to intertwine. Ịga ọgọ with mmụọ. Ịga ọgọ is to intertwine.
intertwine. Can you keep the law? Ọ bụrụ na ị ga-edebe nwa iwu a niile, eziokwu bụ ndụ, justice and order, the order of natural principle. If you can keep this 3 law, one day check yourself, 2 years you become a scientist, you become a miner. You know a miner na village own. If you keep these 3 things, nature ga-agwa gị n'ọnyama with this world and more life. Everything you want, you have. But the problem is that you want everything, but you can never keep a simple order. Self-principle but the first level of awareness. Self-discipline, the first principle of life. Ndị be anyị draw discipline. Ha chọrọ everything. They want to see God. They want to go to heaven. They want money. They want everything. But n'ime Igbo culture, all these things nọ n'Igbo culture. Do this thing, everything shall be added unto you. Everything shall be given unto you. Nna nna gị mere this thing. Every civilization did it. But ndị be anyị nwere ike ikwe na nọ n'ime Igbo ka every secret of life lies. Ndị be anyị nwere ike ikwe. Ha ga-anụ ya. Ha ga-ama eziokwu ma ha anụ ya. They can never know the truth because their mind is not truth. Inside your heart ka mmụọ amara ihe ị na-ekwu. Mmụọ ma the behavior of your heart. So inside your heart first ị ga-ebidogodi. If you want to be inside this thing, if you want to get initiate into ordinary from your heart, n'ime obi gị, because ị nwere ike isiri m asị but ị gaghị asịrị obi gị asị. You can never lie to your heart. So the fundamental of ndozi ọdịnala bịara bụ for unu nwa, because we see it for ya. See the condition of our people. This is the mind, because ọ bụrụ na if you kill the body will kill you. Ime the body akaja, the body ga-eme gị akaja. Ka ọ dị na mmụọ, ka ọ dị na mmadụ. You cannot find your nweghị ike ịfụ onwe gị in difficult situation. Ọ bụrụ na ị bụrụ ihe mere mmụọ. Ihe mere mmụọ ka mmụọ na-eme gị n'ife. Ka ọ dị n'ife ka ọ dị na mmụọ ụmụ ibe. This is the wake up call. Ihe na-akpọrọ ndị Igbo wake up call. Ihe a wake up call. The secret is hidden in Igbo ideology. The secret of ihe na-eme gị, ihe na-eme anyị is hidden in Igbo ideology. Ebe na-erie, ebe ezorie is n'ime Igbo ka ọ dị. N'ime Igbo. So ụmụ ibe, ọ bụrụ na unu gee ntị ọfụma n'okwu ndị ndozi ọdịnala na-ekwu, ị mara na the truth and life dị n'ime gị ka ọ dị. Ọ n'ime ebe ahụ ka ọ dị. Mana unu ọ ga-ekwe. That is the problem. Unu na-echere unu jekwu njem mmụọ egwu. Ịma na-ekwu maka mmụọ na-aghọtara. Anwụ bụ mmụọ. Anwụ ahụ ị na-afụ bụ the energy, ọ ya bụ the passive energy. Anyanwụ ahụ ị na-afụ every day by day, that is the consciousness ị na-ekwu maka ya. Ọnwa ahụ ị na-afụ every day by day, ọnyanwa bụ the intellectual faculty. Onye decide ihe ị na-eme. Ngịnwa bụ the master of everything. Ọ bụ ngịnwa na-adọkpụ ha eje ebe ọ bụla ha na-eje. Ịdọkpụrụ ha je ebe ha eje, ịdọkpụrụ ha je ebe ha eje. But ị ga-aghọtanụ if you understand. That's why mgbe ndị ochie asị know thyself. If you know thyself, you know everything. And this anyanwụ na ọnwa, they will work with you and they will give you everything you want, and they will give you the wisdom to use the material element for your own benefit and the world at large. Why ndị ọzọ ji wee na-use you problem? Because you have lost it. Why nwa bekee ji wee na-mine gold in our land? Why nwa bekee ji wee na-mine diamond in our land? Why nwa bekee ji wee na-mine petrol in our land? Are you not ashamed? That is the thing. Because ịghọtara ihe a na-akọ. Ịghọtara ihe a na-akọ. Ihe m na-agwa ụlọ simple truth. Imegide mmụọ emegide gị. Because the temple of God is within you. Then said it. Ha gwara gị ya, ordinary black and white in every book written.
that the temple of living God is inside you. Kedu ihe na-achọ? Everything about the conscious mind, you suppress them and you want material. Ichefuzie na material lower animal ka ọ bụ n'onwe onye iberibe onye nkịtị. So much materialism at the end of the day. Ogolo 100 jet fighter ojepa kere ya bro the whole morning in Africa tinye na European bank odorogo anya ọ bụrụ because of neighbor politician, because in your own little way you do the same thing. Most of our people gịnị ka ha na-eme for a living? You are not creative. You bụrụ a craftsman. Kedu ihe ị na-eme for a living? Ordinary ọrụ nkịtị sef ị gara arụ. You got that? So what do you do for a living? That is it. Because nwanne aka nne kwuo aka ekpe akwụọ aka nne. You got that? So ọ bụrụ na anyị nwere onwe anyị at this age of life, at this level of life, na anyị nwere ike inwanwu information about life, ka anyị nwere ike ime na ndị mmụọ anyị aka ya amụ ebigo n'otu anyị si wee bi. Because ihe abụrụ away of our ancestors. Ihe anyị na-ebi na abụrụ away of ọ bụ ihe anyị metere onwe anyị. Ihe anyị metere onwe anyị, ahụfụ anyị na-ata today bụ ahụfụ ihe anyị metere onwe anyị. And ọkwa na ya nwere how to anyị ga-esi wee mezie this problem anyị nwere. We have a problem, very big one. Unu chena because unu ndị nkịtị unu aghọta unu ama na this is a big, very big problem, dangerous one. Oh yeah, I know n'ime na. Look at enwere ebe there is no way. We are in the middle of nowhere. We are in the middle of nowhere. No, that is elu aka na elu aka. Elu aka na elu aka. Just judge yourself. Ask for yourself. That is it. We are nowhere to be found. Judge you by yourself. And I'm wasn't there by something. Look at the way, the cause of the problem. The cause is that we have fallen. The angel, we are the fallen angel. The fallen angel, the light bearer. This is Igbo man. Then show Mbeke as Igbo man is the fallen angel. We have everything in heaven. We have everything in heaven. Now, now, white Western civilization. So every history you will see today is been written by them. About you know now Western civilization, they are in control now. Have na control now. Mature. That is it. Can you hear marriage will fall off from heaven? Go and ask yourself. That is it. Iga marry, why did you fall from heaven? Then Marco is a good ebisi weather. Jetra towel gebe saraho. Jetri towel gebe saraho. The only way to climb to heaven back is this route. The only route to climb back to heaven is this route. I'm telling you. If you know these three principles, then you can find your way back. Everything will be restored. Ihe ọbụla anapụrụ ga-anapụ will be restored to you. Isi na ọbụrụ ya, ị ga-agagide eri ka ọ ga-erigide until ụwa agwụ, and nobody will answer you because life is being given to you to manage. Ọ bụrụ na enye gị ego bido ahịa, ọ gaghị nye gị ego iricha ego ahịa gị, who is to blame? Ọ gaghị bidoro gị ahịa iri ego ahịa gị ihe blame. Anyị riri ego ahịa ya eri, anyị riri ego ahịa ebidoro ahịa ya, anyị rie eji ego dibịa ya were ebe ofe ogere. Anya were ego gari ofe ogere. So the best thing anyị ga-eme na abụ ka anyị ga-esi were kwe manage kwe ịbatago prodigal son ka nna anyị nabatakwa anyị back. Prodigal son ka anyị nara akụ nna anyị n'iyi. We had information mgbe elu naanị na-akaba aka. Nna anyị ji atụ elu ogumagara na okpoko kwurie n'okwu si na mgbe nne ya mụrụ ya enu na ya akaghị aka nne ewe mụọ ya nye n'isi. Mgbe anyị nwere information of life nobody else on earth have. Kedu ihe anyị ji wee mee? Anyị werezie emegidebe ndị mmadụ Chukwu wee napụ anyị. The story of Adam is about us.
anyị gaghị imezi eburuzie wọnda taba ọfụ ngwa ọnwụ enigwe chinarị anyị. The story is Igbo story, but you don't know because ị gaghị ekwe na Igbo story because ị chọghị ikwe. And ọ bụrụ na ikwuru, how do you find your way back? How do you find your way back? ọ bụrụ na ikwero is about Hotel California. You can check out anytime you like, but you can never live. That is life, you see. Life is a Hotel California. Ị nwere ike ịbịa anytime you like, but you can never live here, my brother. Ị nọ ebe a to develop the mind of a spiritual self after life. Simple as ABCD. Life and direct. Onwezi otu ọzọ ma ị chọrọ ma ị chọọ, ọsọkwa gị zoro n'okpuru bed o, ọsọ gị zoro n'okpuru oche o, ịgbasi ọsọ ịpụta maka ịgwadozi otu ọzọ. There is no other way for you. The man in heaven fall from heaven is Igbo man, unless you found ichifụtakwara ụzọ ahụ to go back to where you were before, and that way to where you were before is ndozi ọdịnala. The way to where you were before, I don't care about material self. I don't care about material because when you have a spirit, I don't have material. If you don't have a spirit, you don't have matter. If you have a spirit, you get a matter. You also want to anything you like, you any also want to you will go back and say this guy said it in the mirror. The mirror, I mean, on Facebook and live and radio live. So the truth, the only way back to the higher self is in those ordinary, because all the natural principle can use it for yourself or baradu. I ask you I ask you but understand this word, develop it by yourself, then you govern what I ụmụ ibe ghọtara ya, ndozi ọdịnala bịara for one single thing, and that thing for the growth of your mind, life and direct. Onwerezi otu ọzọ. And ndị be anyị ọsọkwara ha mee, ndị Igbo especially ma ndị isi ojii o, enwekweghị onye isi ojii ọbụla jekwa ifo anything olesi ma o mere ihe a na-agwụ, because ihe ị ga-afụ bụ complain and the complain na-lead to negative emotion. Ha egbuo m, ha eme m nka, ha eme m nka, chefuzie na that ihe a na-ekwu ihe ahụ about worse and opposite. There is no how in life ọ ga-eji wee nwe ndị na-anma ọfụma, ndị na-anaghị enwe ọfụma, ọ gara enwe because of it. O nwere cause ihe mere ndị a ji eme ọfụma, nwekwe na ihe mere ha anaghị eme ọfụma. There is cause of everything. O sighi n'elu wee daa. No automatic ticket here. So onye ọbụla arụ na-adịrị oju ụlọ ọgwụ, ọ ga-ajụ dọkịta ga-ajụ ya kedu ihe wụ the problem. O mesi o mee lab mara ihe cause the problem. Every electronic ọbụla ịfụ n'ụwa, o nwere something mere the electronics, e nwere something mere ya. Something mere eji wee mee electronics ya, onye mere eji akpọ ya afa ha akpọrọ ya. Any electronics ọbụla ịma, jee check the name of the electronics, do the research, why do they call it that name? It's from man, or from man. Only ihe nwe that is proof na human body or na in electronics. Anything open nwere proof that not na human body or that in electronics, never. They can never build it, because when we develop your own mind, then you understand natural force, then you can duplicate them. If you don't understand natural force, you can't have a duplicate of it, because you are replicating what nature does. If you become one with nature, then you can do what nature does. Simple as ABCD ụmụ ibe. So otu a ka ọ ka m taa echikwe nwanne echikwe anyị ebidogokwe normal program anyị, and mụnwa na onwe bụ ihe m na-ekwu maka ka ọ ga-esi adịrị Igbo na mma. I am not here to glorify your ignorance. No, mba, anyị abịara ebe ime propaganda nke ndị iberibe. Mba, anyị bịara ebe anyị bụ n'ọrịa, anyị bụ ọgbọ n'ọrịa. Ọ bụghị ije n'Igbo group page 1 million groups ije ebe ha na-akọ nonsense, esi ofe egusi na ofe nsala. Ofe egusi na ofe nsala ga-eme mmadụ ha mụrụ apụ ndụ. Ofe egusi na ofe nsala ka Igbo ga-eji apụ ndụ. A na-akọgeri. So
ibe ihe ndozi ọdịnala ebere ebe a bụ ihe a na-agwa nothing more nothing else. Onye chọkwa anụ ogere, onye achọghọ ọ gaghị ya n'ime ọhịa, mana agbasa ọchị agụọ maịlị. Ndị ụka sị na John the Baptist bịara na-eti mkpu n'ọzara, anyị abịago n'ọzara na-eti mkpu n'ọzara. N'ọbụsịsọ n'ọdịnala Igbo ka onye ọbụla bụ onye Igbo, ibin ndị isi ojii niile ga-esi apụ ndụ. Onwekwa onye isi ojii na-eji ịpụ ndụ ma ọ bụ na ọ maghị ihe a na-agwa gị. Onwekwa onye isi ojii na-eji ịpụ ndụ ma ọ bụ na ọ maghị ihe a ndị ndozi ọdịnala na-ekwu. Ụnụ sịkwa na asị jọjikwa yourself, jekwe jee mara ma enwere ndị ojii na-aba uru n'ụwa. Ngwa ebe a na-aba uru ha gwana m. Ha niile ndị ọbara ifu na-eme ọfụma kịta ahụ agwaghị ego na ha ji na IMF, ị ga-esi n'ebe ahụ daa. Agwaghị ego na ha ji n'ụgwọ na IMF na Western Bank, you will pity for yourself. Ha ebidogo na abụego na China, Europe ejugo, ebirigo na China ka a na-ebizi na ebidogo na-ebi ndị China ego na-enye ha anị ha. Anị ahụ na-ekwu na village ụnụ anaghị ere ere. Most of them bụ ndị China nwere na-ejighị ebiri ego. All the whole island in your place ejighị ebiri ego. Sọsọ ego ka ha ma, sọsọ ego. Inyekwa the money, o je nye na Western Bank, o kweghị o ji eme. Ha dịdị bi na o zuruchara the money n'ochi, o were develop his land, his people nye ha ọrụ. But mba, ka iwee fụ na onye iberibe, o were the money jesi na bank ndị ọcha. Je na nwa bekee bank tinye ebe ahụ. Then why do you have the money in the first place? Somebody need it. If you don't need the money, why did you want it? In a day, getting a bank in nwa bekee. Why did you get the money? Why did you steal the money? Did you make it? Na-agụ na ndị amụbeghị amụ. They are not yet born. The beautiful ones are not yet born. Ndị ga-emezi Afrịka bụ ndị anụaka na-amụ amụta. Anyị ga-enye information. Ha ma ga-emezi Afrịka. Ọkwa maka ọkọkịrị ha ifo. Ọkwa maka ụbụrụ eke a na-agagharị na ndị akwụkwọ ha mmadụ, ndị akwụkwọ formatted kọmputa. Ndị ahụ formatted kọmputa, efọmatị go their brain, enwekwa ihe dị n'ime ya. Fọmatị gị ma odi gị ma harị. Enweghị okpokoro isi ka ha bụ akpagharị. Ndị abụrụ ndị Igbo ma afọzikwa ndị isi ojii ama ebe ha si pụta. Ndị anago n'iyi. Ụmụaka anyị na-amụ ọfụrụ na ndị a na-amụ ọfụrụ, as long as women still giving birth, there is hope. Our hope bụ ndị aka na-amụ amụ. Simple as ABCD, ngwa unu nke bụ eziokwu. So ụmụ ibe, ka m jeme ihe ọzọ na oge adịrọsị. Echi anyị na-abịakwa ndozi ọdịnala Igbo. Eke na Orie na Afọ na Nkwọ ga-awụ maka echi. Nke tata bụ maka ịgọ ọjị, ịgọ ọfọ na ịgọ mmụọ. These three things you must keep them. Ị ga-eme ma ị mere ya, nwanne nwere ebe ị na-eje. Ideceive na onwe gị nwere ike ije ahịa kpọsa ahịa ire ahịa. That is nothing. Iresi afịa, it has nothing to add to your spiritual life. Nothing. Which is the main goal. Buying and selling abroad business. Buying and selling is nothing. What do you hope? So ụmụ ibe, asị m udo dịkwara unu.